ndị Igbo ndị ọma onye biri ana m ekele unu na-anabata unu na nnọkọ anyị bụ ụlọ ọma ọ dịgo ka o si adị Igbo bụ Igbo ka onye chiri ya zere ọ bụ nwanne unu nwanyị Odoziakụ Chinyere Ogbonna ka unu na-anọkọ dịka anyị si anọkabụ ya na mbụ n'ụbọchị nke taata ihe anyị chọrọ ileba anya bụ kedu ihe kpatara ndị mmadụ anaghị alazi ụlọ dịka ha si ala na mbụ ọ kachasị ịla ala Igbo ndị mmadụ anaghị agazi ụlọ otu ha si aga mbụ so anyị chọghị ịma anyị wee sị ka anyị mara ihe butere ụdị a mana tupu anyị gaa n'iru enwekwa ụmụnne m na ha na ebe a dịka anyị si anọwa ka m kpọtụrụ ha ka ha kwuo ihe ha hụrụ na ihe a ndị mụ na ha na ebe a n'aka ekpe m bụ Odoziakụ Nnenna Dekwesị kene ọha na eze ndị Igbo ndị mụrụ m ekele m n'aka nne m bụ Odoziakụ Chioma Mbeze kene Igbo na-enye anyị ndị nwe m udo dịrị unu ọ dị mma nne m anyị na-anabata unu na nnọkọ a wee na-ekwukwesị kedu ihe kpatara ndị Igbo anaghị alazi ụlọ dịka ha si ala mbụ maka oge mgbe ọ na-eru oge emume ọkachasị oge emume ekeresimesi ndị si ibe dị iche iche na-alọta ụlọ na-ekwu ekwu ebe niile na-atọ ụtọ mana ugbu a onye na-ekwutere okwu ịgbada ụzọ ebe ahụ dị ya ka ị na-asị ya gawa obodo ọzọ obodo ofesi ya ka anyị ji sị ka anyị mara ihe kpatara nụ ka anyị were n'oge chụọ aka enwe tupu ọ were aka mmadụ ya bụ ụmụnne m mgbe enweghị unu nwere ikwu banyere okwu a kwuo ya nwanne m nwanyị Nnenna kwuo n'ihe ị nwere n'okwu a na n'obi m onweghị ihe ọzọ karịcha ego ụgbọ maka ụgwọ na Krismas mgbe ahụ na-eri erimori ka Igbo na ekeresimesi na ada ekeresimesi ego ụgbọ na-adakarị ọnụ karịcha ihe ọzọ ọwụ nsọ ego ụgbọ moto otu ọ dị n'ụgbọelu otu aka ọ dị n'ụgbọala ihe niile nnọọ garachara ọnụ onwe onye jụrụ sị ị na-ala Krismas ekeresimesi ya sị gị alawa otu echeta m mgbe m na-arụ ọrụ onye mụ na ya na-arụ ọrụ m jụọ ya Chidimma ị na-ala ya sị ịlakwana ego ama ego ahụ ya ga-eje gbaa ụgbọ ya ga-etinye ya n'akwụkwọ nye ndị na-ala ana ka ha nye ndị ibe ha icheta ihe ị ga-eme mitin nzukọ niile ga-aga ihe ahụkwa ego ị ga-eje gbaa ụgbọ nke ị ga-eji rie nri lekọta onwe gị anya tupu gị lọta ihe ahụ dị ihe obere ha elechaa ihe ndị a ha sị mba onweghị ha n'ala ka ha nọrọ alawa otu ọ dị mma nwanne m anyị gbalịala na ihe ileba anya m na-asịkwa unu Igbo nne na anyị na ha na-anọkọ mgbe niile udo ga-adịrị unu gwakwanụ ndị ọzọ ndị na-amabeghị ihe na-aga sị ha na o nwere ihe ha na-eyi ha bịa soro mụrụ mmiri ọma mmiri ndụ mmiri nke anyị na-esi n'ụlọ ọma na-eweta ka anyị kwukwe nọkwa n'aka nwanne anyị nwaanyị gbasara ihe kpatara ndị Igbo anya na ha alazi ụlọ dịka ha si ala mbụ nwanne m nwaanyị tinye n'ọnụ n'okwu nwanne m udo dịrị unu ihe mụnwa nwere idea n'ihe gbasatara ndị be anyị adịghị anazụ ụlọ ana m anụkwazi na ndị be anyị na-enweziri ndị ntọ n'obodo onye mụnwa na-anụ abịa n'obodo enwee ndị ntọ abịa tọrọ ndụ ahụ ewee na-akpa afọ ego akpakwuru akpa anyị eweta mmịọmmịọm anyị eweta wee bịa kwụnye bifo ahapụ onye ahụ atọrọ o mezie ụtụtụ ị na-aṅa ntị n'ụtụtụ ebe dị iche iche ndị mmadụ a na-asị ị na-ana ime gịnị ị na-achọ ị na-ana ka a tọrọ gị tii n'akpa ya bụ ntọ ahụ bụ ihe jọgburu onwe ya na njọ na mmadụ ya anọkata wee sizie na otu oyi esi na-akpa ego bụ ọ tọrọ mmadụ ibi o jee kpegbuo ewetazighị ego kpegbuo onye ahụ ndị be anyị ya bụ ihe jọgburu onwe ya nya mmadụ ama nnazi a na nna ya wee na-asị ụmụnne m ndị na-eme ihe dị ntu a ka ha kwụsị ya n'udo na onye nwe ụwa na-afụkwana anyị onye nwe ụwa na-afụkwana anyị n'ihe niile ndị ahụ ha na-eme ka ụmụ anyị nwee ike ịdị na-anụ ụlọ na-eje afụ nne ha agadi nwaanyị ha hapụrụ n'ụlọ ọ bụghị ego anọkọtasịa ntu anọrịa rikọ ọṅụkọ obi aṅụrị adị ịfụ nwanne gị ịfụdebere mgbe tere aka ọ bụghị ijizie maka egwu ime gaa atọrọ gị mee nke anyị na-anụgasị ọtụtụ akụkọ dị iche iche na-esi n'ala Igbo apụta so ya bụ ihe mụ na-ekwu na ọ jọgburu onwe ya na njọ
ọ dị mma nwanne m nwaanyị gbalịala Igbo ndị ọma ọ na-anụ nanụ ka o si aga na ọtụtụ ihe ọjọọ bịaziri na-eme ugbu a karịa ka ọ dị na mbụ ọ dịghị mma a na-asị na nnụnụ bere ebenyeghị ebenye mee gịnị mezuzie na ya bụ ihe ka anyị dobiri egwu anyị lọghachikwa azụ anyị na-aga n'ihu maka ndị na-abịa ugbu a isonyere anyị ọkwa n'ọnọdụ anyị ahụ ụlọ ọma ka anyị nọ wee na-atụgharị uche gbasara ihe mere ụmụnne anyị anaghị agbadazi ala Igbo ka mgbe anyị lọghachiri azụ anyị na-aga n'ihu Jesus, Okiroye Dikaki. Jesus, Okiroye Dikaki. Igbo bụ Igbo anyị alọghachikwala azụ asị na m ga-asị mmiri unu ga-anọrị ugbu a na-asị unu n'ofu n'ofu gosiri m ka obi dị unu mbụ na ayọrọ ya bụ egwu m na-asịkwa akpọkọ Igbo ebe ọ bụla unu na-anọ ọ bụ ndị nọ mba ofesi nọ na mgbada nọ na mgbago aka niile nọ n'ụwa Igbo n'ozi ya na-akpọ unu gbata n'ọsọ ụmụnne unu n'ebe a anyị chọrọ nkwado unu ama m ka Igbo si eme ihe a na-asị na gburugburu bụ ugwu eze Igbo macha ụmụ ihe niile aha na-agwa ha agwa orugo mgbe o si eme anyị gbago ka ekesi anyanwụ Igbo ndị be anyị chọrọ nkwado unu bịa kwado na anyị ka ụkwụ sie anyị ike ihe anyị na-emekwa n'obodo ka ọ dị mma ọ kachasị ala Igbo anyị o kwesịrị ka anyị dị mma maka otu ụwa na-esi aga maka ihe m na-ekwu na sị ọ na-ama ama agakọta ihu agawa azụ ndị bụ ụzọ nwere ike mee gịnị gbere azụ ụbọchị ịkwalite anyị na onye ọbụla chọrọ igwe anyị okwu lee anya n'akara ekwentị nke nọ n'okpuru ebe a na-ekwu okwu mgbe tupu anyị mechukwa a ga-ewekwa ya ọzọ ka unu na-edere ya nwee ike na-akpọ anyị na-agwa anyị ka otu obi ruo unu na-akwadokwe na anyị nke ọma n'ịgakwara iru n'okwu anyị ji gbasara anaghị ala ụlọ ka anyị chọọ akwụkwọ ọnụ gaa n'ihu na ihe kpatara ụmụ ihe a ji wee dị otu ọ dị nwanne m nwaanyị ama m na o nwere ihe ọzọ i nwere ikwukwe Igbo ndị nwere onweghị ihe ọzọ karịa ndị ohi ha nụọ na ekeresimesi na ndị mmadụ chọrọ ịlọta ha ji naracha egbe ihe mma
ihe ọjọọ ha ga-eji medutu ndị mmadụ ma ndị amụsụ ndị nwe obi ọjọọ mmadụ jicha ego na ụlọ nye ndị mmadụ ha ejiri ego a mekwa ihe na-adịghị mma inye mmadụ isi ha lọta ebe ọbụla ha la ebe ọbụla ha nọ ha ebido yawa emecha ha anwụọ onye ahụ egburu na ọ lara ụlọ krismas emecha onye anwụọ ịchọ ka nwunye ya mechakwala ka ọ ka ụmụaka ya laakwa the same place egburu nne ya ọ gbuo nne adị m sure na ọ dị otu a m nọ ihe emeela m mgbe nna m lara east rụcha ụlọ lọta Lagos hence after that time ihe a mechara onwe dị onye na-enwe obi n'ịla ụlọ maka ihe a mere ịla ụlọ lie mmadụ sef all problem ọ wee ezigbo nsogbu ịla ụlọ rụọ ala rụọ ụlọ ọ wee ezigbo nsogbu maka ya emecha nnọọ ịzụọ moto ji laa ala Igbo na ka ndị mmadụ nwụlịara gị ọ wụ nsogbu ị ga-eji moto a pụọ na that place ndị obi ọjọọ jiri ala Igbo ha elebacha anya n'ihe ndị a ama m si ihe a ga-adị mma ọ dị mma nwanne m nwaanyị ịgbalịala n'okwu ikwuru ọtụtụ ihe ọjọọ na-emesi ndị mmadụ ma na-ahụ ụlọ ọ bụghị otu o kwesịrị ịdị Oliver de Coque o kwuru n'egwu esi anyị ga-ahapụ n'egwu n'ụlọ gbaa n'ama o kwesịrị anyị garacha ebe a nọ na anyị lọkọrịtakwa hụkọrịta onwe anyị nụrụ ya nwanne m nwaanyị ama m na ị ga-etinyekwa ọnụ n'okwu ọzọ mgbe dị mma ihe m na-etinye ọnụ n'ime ya bụ okwu bụ gbasakwara ego moto a na-eji ananya bụ ụlọ ego moto na-adị ọnụ hinne n'oge eji anụ ụlọ ya bụ president ma oge Ista oge mmemme ndị Igbo ma ije fụ ndị bụ ụnụ n'ụlọ ego moto eche na onye nwegoro ego n'afọ ejughị ya ọ bụghị inwechakwa ego ị bịakwa na-akpakwa na-akpa ị na-akpa akụ n'elu ụwa ebe a na-akpa akụ n'ime eluigwe nke ụwa enweghị ihe ọ bụ wetu obi na ka inyere ụmụnne gị aka mgbe a ga-anụ ụlọ ị nwee ike ibutudata ọnụ moto ọ bụghị mgbe ahụ ka ị ga-akpakọtacha ihe niile ị nwere o nwere onye ga-abịa n'ụwa si na ọnyanwa nwechacha ụwa onye kpachakwa akụ niile ọ kpara n'ụwa mbọsị ọ ga-anwụ ofu ebe one small ebele portion ka a ya abịakwa tinyekwa ya ihe niile ahụ ịkpakọtara ma ego niile ahụ ịkpajuru na sizin ndị oyibo na-akpọ ya oge emume ị ga-ekwu ya wee na mbọsị ahụ onye ahụ nwụrụ ka ụmụnna ya na ụmụ ya na-anụ ọgụ kụpụsị isi ka ha wee buru ego ndị ahụ niile nwunye ha na-atakwa afụfụ ya wetunatanụ ego eji anụ ụgbọala ana ụlọ ekeresimesi ụgbọala na ọ dị ọnụ and ọnụ ahụ ọ dị na-ebute ụfọdụ ma ụgbọelu ma ụgbọala maka na ọ na-eme ndị mmadụ mụrụ ụmụ ma ụmụ ise ma ụmụ ịnọ ha chee ka ego niile ha ya akwụ na ya bụ ekeresimesi ha sị ka ha nọ n'ụlọ were ọkara ego ahụ sikọnọ ya erikọnọ ya ọnụ ọzọkwa bụ na mgbe ahụ ka ndị ọṅụ ọbara ị na-aṅụ ọbara mmadụ ibe gị n'oge ekeresimesi ikobere ndụ gị nwa na-aṅụ ọbara ahụ n'elu mgbe ahụ ka ndị ọṅụ ọbara na-apụta na-asị ka ha ṅụọ ọbara mmadụ ibe ha n'okporo ụzọ ha wee si ebe dị iche iche na-apụtacha ka ha tinye accident ọgba aghara ka ndị mmadụ wee kwọfusia ndụ ha n'ụlọ o gbugo ọtụtụ ezinụlọ mee ọtụtụ ezinụlọ ha hapụ ndị be ha laa n'ike ụfọdụ bụzi ịnarụzie nya bụ ụlọ nwa nwunye di mama gị asị na gị nwa bụ ihe dịrị anụ nwa nwunye di papa gị asị na gị nwa bụ ihe dịrị anụ na ibu moto nke a nata na ya nwee nwere nke o ji gị n'aka o kechiri gị aka ije kpata ego nke gị ihe ị ga-emedebe ebe ịgbabakwa mbọ a sị na nwa ewu gbekpuru a na ọṅụta nne ya ala o jighọ gị n'aka ịkpata dị ego werekwa aka gị gaa chụbakwa onye ọbụla nwere akara aka nke ya ị nwetakwa ego nke gị maka na igbuo onye ahụ igburu maka na ọ natara be nna ya ka o nwee aṅụrị onye a nọ n'eluigwe na-ene gị anya oge ikpeazụ onye ọbụla ga-akwụ ụgwọ ọrụ ihe o metara n'elu ụwa so ụmụnne m ka anyị wenata n'aka na ụmụ ihe ọjọọ dị iche iche na-eme ụmụnne anyị na-atọ ifurịta nwanne gị ọ na-atọ ụtọ a sị na busus na mmetụta arụ bụ ụtọ ịfụ nwanne gị ụnụ ncha nọrịcha ṅụrịa kọrịa
bikosi ọnụ ha mata ebe ibi ha nọkọtakwa ntụ ha chọta gị ebe ahụ ibi gị na ha ṅụrịa isi na nwanne gị mana ihe a meziri na ndị mmadụ anaghị ekwezi ka nwanne ha bịa ebe ha bi maka na ịmarọ nke o bu n'obi wee bịa so bụrụ na ya ụmụnne m biko nụ ka anyị wenata aka n'ịba n'otu ọjọọ dị iche iche eji akwa ọbara ma ihe dị iche iche eji eme ka ụmụnne anyị nọrọ n'obodo a ndị obodo ha nọsị na ya nwere ike were ha na-asị nwaanyị a kemgbe ọ bịara ebe a biri ọ naghị anabe ha ka anyị wetuo n'obi wee na-eso ihe ụwa maka na agbacha emechakwa anyị ncha niile bụkwa ofu ihe n'ime eluigwe bikos na ihe nji ekwukwa okwu ma bụ na ndị obodo a na-eme apụta ịnọ obere ịfụ ha kwakọsịa ngwongwo ha niile si na ha na-ana be ha ha pụọ obere oge ha anachigatakwa gị nwe anọkwa ha na-ajụ gị ya anakwa o nwere mgbe anyị lụtara mgbe a na-asị ndị Hausa aboki ya anakwa Disemba 12 mana na ọ ndị Igbozi ka a na-asị ha anyị anakwa Disemba o nwere ndị nogoro obodo ọbụla ha bi ọgụ ahụ 5 4 3 na ụma ha na-aruo obe ha ha amụ ihe a na-eme onwe ndị ya eme ha nabazie pụta n'ụzọ ha jegharịzi egbutugo osisi eji mara be ha ebidozie na-ajụ ka ebe ha ya esi bataba Okorie Ọkafọ ọ bụrụ ihe nna-achọ ịgwa unu ka onye ọbụla na-analube nna ya ndị ọjọọ nọkwa n'obodo wenata n'aka biko unu wenata n'aka unu egbuzina nwanne unu na ọchukwu nwe ha na ọ bụ unu nwa nwe ha ịgbalịala nwanne m nwaanyị Igbo na-ege ntị anyị na-ekiri anyị akwa m na unu na-anụ ihe niile ahụ a na-ekwu ihe niile abụ ihe na-eme eme nke anyị nwa maọbụ ọtụtụ ihe ọjọọ bịaziri mee mmadụ anaghị alụ ụlọ otu o kwesịrị ịla ọ bụghị otu a ka o kwesịrị ịdị elu ọ bụghị otu ahụ ndị Igbo na-ekwukwere si nwata gbagbuo agụ o mee gịnị o bulara nna ya ọ bụrụ na nwata afọ Igbo nọrọ ala akpata ego ma ọ na mba ofesi kpata ego dị iche iche ọ bụrụ na o welarụbeghị ya ụlọ o nwekwereghị isi ọ bụ akụrụ ụlọ otu esi ekwu ya ideju ogbugbo ohusara ụmụnna mana ọ ga-agbada ebe ahụ ihe niile ahụ onye ahụ na-eme enweghị isi anaghị agba isi tọ n'elu ya kpatara ndị na-atọ mmadụ na ndị na-eme ihe ọjọọ dị iche iche biko nụ wepụ n'aka na ihe ọjọọ onye asị hapụ nke o ji ya ma na nke ahụ o ji dị njọ mana mgbe asị gị jide nke iji ka ị ga-ama na ị na-eme ọfụma biko unu wetuo aka na oke ịtọ ndị mmadụ na-achọ ego maka ihe a na-etinye ndị mmadụ ụfọdụ obi ọbara mgbali elu na-abịa ha chee ka a ga-esi gaa unu ọ bụrụ na ndị Igbo anyị na ya anaghị aga unu kee ka anyị ga-esi dozie obodo anyị kee ka a ga-esi mezi iro kwado ndị ga-aba na ndọrọ ndọrọ ọchịchị anyị ọ ga-anọ n'ebe anyị ọ bụ ndị ebe a o kwesịkwara na ihe ru anyị agbada aga mezie ebe anyị wee gbagotekwa ndị nwere ụgbọala na ndị ụgbọelu na ihe niile dị iche iche ụlọ nyekwere na ụmụnne ụlọ aka ihe siri ike onye ọbụla bụ wetuora na ya ọnụ ụgbọ ka ọ ga-abụ onye ọbụla na-ala onwe ike kpọrọ ezinụlọ ya ọ bụghị nke nne lawa ma ọ bụ nna lawa ọ sị ọ hapụ ezinụlọ ya ebe a lawa meziri ụmụ anyị mgbe ụfọdụ maka na ha alahụ ụlọ mere ya naghị amada asụsụ mana ịlawa kpụrụ ụmụ gị na-egosi ha ndị nwanne ha maka ụmụ ihe dị iche iche na-akụziri ha asụsụ ha mara omenala na-akwalite ụmụ mana Igbo a na-asị a na-enwe uto ntochi oge a na-agakwana enwere mgbe ụmụ nwaanyị ga-abụzi ndị nọ n'isi kedu ihe a ga-agwa ndị ọzọ na-eso ha ya wụ ka anyị tụlee na nyụba ya echiche ime onye na-eme nke ọjọọ ya wepụ onye gbuzina nwanne ya ihe ọma bụ ihe dị mma ka eweta onye ọbụla ṅụrịa onye bụ na onye ihe na-agara ọfụma kama kpee ekpere ka ọ bịara gị kpee ekpere ka ihe ọbụla itinyere aka ka ọ gaziere gị wepụ anya ụfụ maka ọ sị mgbe ọbụla obi gị gbachiri nke onye ọzọ nke gị agaghị aga aga ndị nwunye di enwuzina anya ọkụ ebe ụmụ nwunye di gị na ọ na-agarị ọfụma onye gị ihe mgbata narị ya kelee Chukwu e nwere ụfọdụ ndị na-eme ịgbata ọgwụgodu nke a na-akpọ achịcha inye ha were ya gaa akwụkwọ ọgwụ ndị ụfọ were ego enye ha gawa na nke ndị dibịa na-agwọ ụmụ ihe ahụ agaghị eme ka obodo gaa n'ihu onye ahụ ị na-achọ iwepụ ndụ ya ele m anya ọkwa ya ga-akpọrọ nwa gị mee ka ọ dịrị ya mma ọ dịrị ụlọ mma obodo ofu onye bụ eze obodo ahụ agbakwana ha ụba mana ọ metụ aka ozu ebe niile akwụ na ụba ebe niile tiwa aka ọnwa na-ekesa taa ka ọ kwụsị ka ọ dị n'ala Igbo ụmụnne m na nchịkọlata anyị m na-asịkwa ọzọ maka nkwado ahụ anyị na-ekwu okwu ya ụmụnne anyị biko na anyị chọrọ nkwado ndị nọ n'elu ndị nọ n'ala Igbo bụ Igbo
Igbo n'ịdị m mma Mbombo. ụmụ Igbo n'ịdị anyị mma ndị chi ha Onye chinyere eze na mmadụ apụghị na ya. Mbombo. onye chi nyere Eze na mmadụ apụghị na ya. Mbombo. Igbo chi anyị enyego anyị eze ụnụ ma nke ahụ awa ama asa ahụ anyị nwere ya, anyị dị ebe ahụ kwado na anyị biko na onye ọbụla chọrọ ịkpọtụrụ anyị lee anya n'akara igwe eji ekwu okwu ekwentị nọ n'okpuru ebe a ka ọ na-agafe na-ede ya mgbe ọbụla anyị pụtara ị na-edere ya na-agwakwa na-agwa ibe gị ịnụ ịgwa ndị ọzọ ndị ala bụ Idumota ebe niile dị iche iche Omushi Ladikpọ ebe ọbụla unu na-anọ gbatawa na anyị na-eche unu ndị Oshodi ma ndị akpọrọ ma ndị akpọrọ ebe ọbụla ị nọ na Igbo bụ Igbo Igbo bụ ofu kwado na anyị ngwa ka ụmụnne m kelee ka anyị pịachie. Igbo ndị nwe m a sị na anyị nwe otu kụna ugbodo aka n'ihu mmemme ọ ga-adị mma. Chukwu gozie unu. Nke a bụ n'aka nwanne m nwaanyị Nnenna Dogosi. Nwanne m nwaanyị Chioma kelee Igbo. Igbo nwe m ọ ya adịrị anyị mma ma ọ bụrụ na anyị na-eme ihe niile anyị na-eme were ya tinye n'aka Chineke ihe ọma ga-abịara anyị. Udo dịrị anyị. Taa bụ abụkwa m nwanne unu Odoziakụ Chinyere Ogbonna n'ime ụlọ ọma nke a. Nna asị unu biko ndị na-anaghị anụbe na-amabeghịnụ biko ha gbata na ihe na-efunarị ha bịa nọnyere anyị gere ma kwadokwere anyị ka a mee ka Igbo gaa n'iru. Udo dịrị onye ọbụla ebe ọbụla ọ na-anọ ka ọ dịnụ na nnọkọ anyị ọzọ.